Hello guys, still on our topic, exclamations in Igbo. Ọkakwanu isiokwu ahụ anyị nọ ka aka nọkwa na-aga n'ihu. Ngwa ka anyị bido n'ebe anyị kwụsịrị. Nke a na-asị eziokwu. Really? Are you serious? O nwere ike ịbịakwa mmadụ ihe obi ya na-achọ ma ọ bụ ihe dị ya mkpa. Isi ya, I will buy this for you. I will buy this for you. If this happen, I will buy this. Say, really? Are you serious? Eziokwu. Literally, it means true talk, or the truth. But for exclamations is really. Another one is bam, bam. Mmadụ na-abụ na-ekwu okwu. Maybe na ha na-agbanwe ihe dịka nghọtahie. Onye nke ito ọbịa kwuo ihe butere nsogbu ahụ na-atụghị egwu onye nke a maọbụ onye nke ọzọ, ya kwuo ihe bụ nsogbu ahụ, ihe butere nsogbu ahụ. Ọ ya bụ asị gbam na ikwuru ihe na-ese. We are on point. Onye na-ebe ahụ ga-asị ikwutere obi m, gbam, exactly. Ọkwa ihe na-ese. Another one is ho-ha. I'm gonna find out Madam Ho-ha. Na side anyị, Madam Ho-ha. Maka okwu ya niile kwa hụrụ ọbata ọgbaghị ihe obi n'obi. A na-akpọzi ya Madam Ho-ha. Ekwuchasị gị ho-ha, ekwusigokwa m ho-ha. N'otu ahụ kwuru ka ọ dị. Ọ bụghị ndị na-abịa ha na-ekpuchi okwu mbụ akwa maọbụ aka. Ọbata ihe ahụ na-ese ka ọ ga-abịa nekwa ihe bụ isiokwu. Otu ya kwuru, otu ọkwa ka o si dị ya n'obi. Ho-ha, a na-akpọzi ya Madam Ho-ha erukwa oge ọ nwụrụ. So nke a na-asị ho-ha, that is, it means saying the thing exactly the way things are. Ikwu ihe dị ka ọ dị, na-enyeghị onye nke anya ma onye nke anya ga-ekwu ihe exactly ka ọ dị. Ọ ya basị gị ho-ha, ikwuru ya ka ọ dị. Another one is chai. Chai. It is an expression of something. Maybe you want to sympathize with someone. Ọ bụrụ ihe mere si chai. O wute gị n'obi si hi chai, chai, chai. Ụfọdụ ka na ọ bụrụ ihe ọma. Ọ bụrụ ihe ọma is sometimes used to express something that is very good. Maybe you see a fine baby coming before you, say, this boy is very, very good, very, very fine. This girl is very, very nice. Maybe her character or facial look or body building. You say, chai, this boy is really, really handsome. Or you are reading a book, very interesting. You say, chai, very interesting book. Akwụkwọ nke a na-atọkwa n'ụtọ tọgbuo onwe ya. Say chai. So you can use it for good or for bad. Chai. To express your feelings, how you feel towards that thing. Another one is Chineke mee. Mmadụ etinye mkpusi Chineke mee. That is my God. You know God is a creator, the creator of the whole universe. Say Chineke mee. More Chimo. Chimo means my spirit. Remember, we have learned about this. Chimo, my spirit. OMG means oh my God. Oh my God. Maybe something good happens, say oh my God. Something bad happens, say oh my God. Chimo, my spirit. Chineke mee. My God. So all these things are
exclamations you see in Igbo language. They use it every day to express someone's feeling depending on what happened at that very particular time. Okay, see you soon next time.